nkana mụrụ ma ọsho ya oshi mmadụ ogbuziri oge ya ebe ọbụla ishikwa n'onu m ọkwa mgbe ewefutere maka asụsụ na omenala ndị nkana mgbe anyị ji achị anụ n'okpuru akị na-achị n'one ebe ọbụla ishikwa n'onu m ọ bụ mgbe anyị ji akọwapụta ihe niile gbasara be nka nke didokwara ya shi na ọdịdo nke na-adịdokwa ya shi na ọdịdo efe mbụ Chibụzọ Nwoye nwoke mmadụ ka eji ego olu nna m eke nta mgbe ga-ezoghị na eji ehereda gbajio ebe ọbụla ishikwa n'onu m ọ bụ ụgbọ ọka ndị apachọrọ ọgụ pachiri nri ha nri hara ọgụ ọ bụ nere ọ bụ nkerechi ọ bụ mburubu ọ bụ n'ume ọ bụ ọka na anọ shọbịa bụ n'ike ndị iji anyị shọbụ owu mụtara anyị gọvanọ shọbụ ama nkana ọ bụ idodo ọ bụ obe shọbịa bụ ọzara ọ bụ agbanị shọbịa bụ akpa ugo ọ bụ amụghị mmiri na-emebe ọbụla isi n'okwa n'onu mebere onye nkana anụmachi ụtọ eshio ama m na o jere ọrụ anatawo na ihe anyị na-ekwuzi okwu ebe ọkwa na-ewere nke ahụrụ ji achọma na ọhụụ emerere maka na ama m na aka na-egbute ekwu kịta ahụ ijiri eri ọbịa bụghị na ịnọ ama echi maọbịa bụ obu ọsha ebe ndị maọbụ akpa ugo ebe nga ndị na-achụ ihe nọ mba na ha na-ewu jiri ejizo ike maka ka iji eji eme owo gị maka na nwanne nna m shi na nna ya shiri ya riwe ihe m nche sọsọ ihe bụ ọ shiri riwe ọ shiri jewe nji ọ bụkwa sọsọ m na ebe nwata adị na ọ mụ na nwaanyị ọka na-anọ amụrụ n'ụlọ anụ n'ụlọ ọ shi na ya bụ ọkụkọ Igbo na ya bụ ha Grik maka na Grik kpafu akwa ebe evu ukwe nkwụ evure mana ọkụkọ Igbo ma ka o ji ezere egbe ezere nkwụ ọrụ keta ọshin ya bụrụ avuke mana asị ma ịkwara avuke ka ihe Naijiria ji chee ihe ha egi na-egbukwe gị maka na avuke efe ukwe nke ọ na-efebete Chinwe Rubinde Chinwe kenekene ndịba eke agbachi ikere ihe ọbụla anyị na-ekwu ebe nwanne ịmụtaghị ihe mana anyị ka na-achọkwa eji abịa kwadowa anyị maka na ukwu aka ike na mbụ aja akwụ ka na-agba ọkụ na na-agba ha ọkụ onye isi na-awa na ọ na-awakwa ha nkụ onye vibie na-ete egwu ya na-awụyire enu maka na anyị na-achịba anyị ọ bụ nke na-achị na amaka m ka ndị ọzọ ji ewe ndị nkwado na-abịa wuhe na-akwado anyị ebe nwa anyị ekenekwa High Chief Barisaren na Jejiwa nwere na nkanụ ọkwa ya na-akwadowa anyị kpa ihe dịka akwụ na amba na ugbo emechie okwudirichi ya n'eke oke ọsha na nkanụ mechie bịa kwara mechekwe prọfesọ Mrs. Noyenime Egbo oke Adam n'obe ọchịkwa anyị ga-akwa n'ihu mana nke mgbe nke ji ọm na-eweghe onye ọzọ ọ bụ site n'aka ha aka benye eghe were nwata be anyị yiri eghe nwata nwoke nchiwe ihe nwaanyị ka ahịrị n'ebe ọmụchi ya ga-echi ihe na oyere eghere na-ehwe bụ ihe ọ bụ ebe iji eji echiwe ihe ọ bụ ihe rere na-ewepụ ire eghere na-ehụ na ọ gaghị anyị ya bụ ehe anyị mara igwe na-agọrọ anyị ọhụụ ọ gọkwara anyị ọhụụ anyị amara ihe anyị na-ata ihe ọnụ mana anyị were oke mmadụ anyị na-enọta adị na nwa echeteghịkwa ya ka anyị mara igwe na-agọrọ anyị ọhụụ isiri ji nji akpakọ isiokwu kpaa ọkwa na-enwere nke mkwuru na-abụghị karịsịa nke mkwuru abụghị ị na-ekwute ọ bụ ihe ekwurube ya na-eme nka mara m na-abụ ọka mbọrị amaara m wa na ndị nke jere eke agba na ndị nke zere eke ọka na anọ na ha niile zujuru ahịa na-eji ihe ka ọ bụkwara na bụ eji mmadụ niile eme ihe iyi kwuru ashenga ọ kwụrụ mekwara otu ofe ị na-atawakwa tanụwa na tadogote ọkpachara mana na m na Chibụzọ Nwoye nọ n'ihe nụwa atụghe ya ọkpa egotere n'ike mpote iyi nke esi na-arụ gakịta mpote jike ọ bụ anụmashi unuka ahụ ọwa na ihe gwụrụ mmadụ ike ga na-ezie ike kpọghọtakwara agbara na wee ebe anyị na-atụ mkpokoro ọchị aka na nọrọ n'ukwu onugbu achị onugbu n'ọdịnihu bịa na ịmata ahụhụ n'ihe mata ihe na mba ọgbọ juru takwado